jide eziokwu, hapụ asị, jide ndozi, hapụ mmesasị. Maka na onye ezi eziokwu bụ onye ji eje n'ala eze. Onye ya na nwanne ya na-ekwu okwu, gosi ekebe eziokwu. Ị nọ n'obodo, were eziokwu wee chịba obodo. Ị nọ na chi ezinụlọ, were eziokwu wee chịba ngwuru gị, ka udo wee chịa na ngwuru. Okene ọ Prince Nana Ikechukwu Udenna ka nwansi ala ụgbọ wee bịa. Mgbaka jebe n'iyo, eziokwu bụ ndụ. Eziokwu, eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ, onye ọbụla chọrọ ndụ, mmadụ niile chọkwara ndụ. Mana ịchọkwa ibi ndụ n'ogologo ije jidekwa eziokwu. Onye ọbụla tụzi na si, onye ọbụla tụba eziokwu. N'eziokwu bụ ndụ, eziokwu bara ụba, eziokwu na-eme ngwuru atọ ụtọ. Eziokwu bụ ndụ. Ụmụ Igbo, eziokwu bụ ndụ. Ka onye na-eme eziokwu bụ ndụ, eziokwu ya bụ ndụ, eziokwu bụ ndụ. Gị na nwanne gị na-azọ ya, biko gwakwanụ ya eziokwu. Gị na nwanne gị na-arụ ọrụ, biko gwakwanụ ya eziokwu. Eziokwu, eziokwu bụ ndụ. Eziokwu ka mma n'elu ụwa, eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ. Ife ya ji esi na-egbusi ndị mmadụ na-ewe m iwe. Mgbe na-eme ihe ụwa, ala m eme ihe ụwa. Ma oge ruru m wee chetakwa n'eziokwu. N'eziokwu bụ ndụ, eziokwu bụ ike, eziokwu bụ amamihe, eziokwu bụ ngozi. Gị na nwanne gị na-azọ ihe, ị ga-egosikwa ya ugo. Igosi ya ugo nwanne m, igosikwa na ya azụgo. Ọ bụghị na na-emele emesi niile agwa ya eziokwu. Mana na ọ bụ na asị, eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ. Aga m ekwugide eziokwu, eziokwu ka ejiri mara m. Ọkwa eziokwu ka m ga-ekwugide n'ụwa wee labazie. Maka ihe na-ekwuli eziokwu n'ụwa bụ maka Chukwu. A na-emegide mmadụ mbịa na-ekwu m nke bụ eziokwu. Ịchọ igbu onye m maka na m kwuru n'eziokwu. Ọkwa eziokwu ka ejiri gbuo onye nzọpụta anyị. Eziokwu kwuru n'ụwa wasi jide ya gbuo onye. Agaghị m ahapụ eziokwu wee sịbazie na asị. Ọsọ gị nye m 100 billion ma ekwukwa eziokwu. Ọ bụla mmụọ ka ị kpọrọ m na aga m abịkwa eziokwu. Ọ bụla mmadụ aga m abịkwa eziokwu. Ala m ayị ụmụ ụwa ka ikwu n'eziokwu. Ala m ayị ụmụ Igbo niile ka ikwu eziokwu. Hapụ asị ga-eburu ha nwụọ. Eziokwu bụ ndụ, eziokwu bụ n'ụzọ. Eziokwu bụ Chukwu, eziokwu bụ ụzọ. O jiri bụrụ ndụ, efogo na ya. Afọ yi m nwoke sịrị m Prince Nana. Ọkwa ịmara ụwa anyị nọ na dị ga-ekwuzikwa eziokwu. Ọkwa ịmara m nkwuba eziokwu n'ụwa ga-achụpụ m achụpụ. Ewere m gwa ya si ya na enweghị ihe eji akwụsị m eziokwu. Ewere m gwa yi m nwoke ya ekwuzikwa na ya zaa. Aga m ekwugide eziokwu, eziokwu ka m ga-ekwugide wee nwa. Imejọ m ụmụ nwa gwakwa n'iga eziokwu ha. Ihe ọbụla i mere m n'ụwa kwa Chukwu ka ị na-eme ya. Isara masị n'elu ụwa kwa Chukwu ka ị na-asere ya.
igbo m wayo n'elu ụwa kwa Chukwu ka ị na-egwu ya eziokwu bụ ndụ n'elu ụwa igwe nwanne gị eziokwu si n'isiri ya asị mana ọ bụ onye asị na asị onye asị ife onye asị ihe ọbụla gwara ya si na ọ bụ asị iburu eziokwu agwaghị eziokwu na ị ga-aghọtakwa maka na eziokwu bụ ihe ga-eburu ma alaeze nke Chukwu bụ ndị na-ekwu eziokwu ga-aga ya ihe ọma ị na-achọ n'elu ụwa kwa ndị eziokwu ga-aga ya ego ị na-achọ n'elu ụwa kwa ndị eziokwu ga-enweta ya eziokwu bụ ndụ n'elu ụwa ndị nne na nna ayịyọ mụnwa na ya unu eji m afa Chukwu na-ayọ ndị nne na nna ndị Igbo ụmụ anyị na-amụpụ ụmụ anyị na-amụpụta n'ihu iji asị azụ ya maọbụ na iji eziokwu azụ ya lelee onwe gị anya ngelelekwa ntị gị ngelele n'azụ gị ngelelekwa n'ihu gị ma ị bụ asị ihe ị na-eme n'ụwa bụ ihe nwa gị ga-amụta n'ihu ijiri asị na-ebi ndụ gị bụ nwa gị ji amụtakwa asị ijiri eziokwu na-ebi nwa gị ji ejikwa n'eziokwu nwa gị gafee n'ụzọ asị na nna ya ka o yiro ọ bụ na ịbụ onye asị nọ na asị ka nna ya ọ bụ na ịbụ eziokwu asị na okwu eziokwu ka nna ya maka na mkpụrụ onye ka ole n'ụwa ka eji eji mara ya maka na ihe ime n'elu ụwa ka Chukwu ga-eji chee gị n'eziokwu bụ ndụ eziokwu bụ ike eziokwu bụ amamihe eziokwu bụ ndụ ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwana ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwabana ya eziokwu ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ ajere m n'ime obodo be anyị esi m n'ime obodo be anyị ka nje mara ihe na-eme abịala okwu ụmụnna asị ka ejiri ekwuzi ya ụmụnna niile n'ala Igbo bụzi asị ka eji eme mitin onye bịakwu eziokwu asị wude ya ka akụgbo ịnọrọ n'obodo ịchọ ka ikwo nke na-eme ndị asị apụtasị chọni ka jesi ligila ndụ mana mụnwa bike Chukwu dị nna ka eziokwu ka eji mụọ m aga m ekwugide eziokwu ka ngeji wee laba eziokwu ka eji mụọ m eziokwu ka ngeji wee gaa ekelele m ndị ji eziokwu na-ebi n'elu ụwa ekelele m ndị ji eziokwu wee na-achị ụmụnne fa ekelele m otu niile ji eziokwu anọkọta n'eziokwu bụ ndụ eziokwu bụ ike m eziokwu bụ ndụ m eziokwu bụ arụ m nneje ụmụnne m onye lachi ibe ya okwu n'elu ụwa gba n'ime eziokwu ka mara ka m ga-esi wee kperu n'ikpe ọkwa ịgwa m eziokwu amara m ka m jesi nọrị gị ọ bụ isiara n'ịmasị kedu ka m jesi wee bịa zọnị gị mana ịbịa gwa m eziokwu akwụrụ m kwutere gị n'eziokwu ka mma eziokwu bụ ndụ eziokwu bụ ife na-arụ anyị ụwa mmelọyi m nwoke nọrọ ụjọ na-atụzi m maka ihe m na ya kwuru n'ụtụtụ abụghị ihe jekwu n'ehihie imepe ya n'ọkọ ihe ọzọ bụghị ihe m na ya kwuru eziokwu mana ihe nna ya unu biko ngela nwanne gị kwuo okwu nwanne m jidekwa ihe unu kwuru kwubekwe ya eziokwu baba mama ga eziokwu baba papa ga eziokwu baba broda ga eziokwu baba ndị otu ga eziokwu mụnwa bụ Prince Nana
ndị mmadụ trọstụrụ m maka na nje eziokwu aga, maka na eziokwu ka eji mara m, maka na eziokwu ka nje ebi. Eziokwu bụ ndụ n'elu ụwa ụmụ Igbo, eziokwu bụ ndụ ka onye na-eme, eziokwu bụ ndụ, eziokwu ya bụ ndụ, eziokwu bụ ndụ. Gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu, gị na nwanne gị na-arụ ọrụ biko gwabanụ ya eziokwu. Eziokwu bụ ndụ ka onye na-eme, eziokwu bụ ndụ, eziokwu ya bụ ndụ, eziokwu bụ ndụ. Ala na-ekene ndị ji eziokwu ebi n'elu ụwa, ka nkenebe ndị ji eziokwu ebi, ka nkenebe ya Chifu Osi, nkenebe gị, ka nkenebe gị Orisi Nigeria Limited, Orisi Ikoto nke izizi na Alụkpọ, Ikoto nke Igbo, Ikoto nke izizi na Alụkpọ, Ọkpata Ozuo o mere ha ọchịrị ụmụnne ya. Ikoto anyị ji na-ekene gị, isi na-ekwu eziokwu, anyị kwụ gị n'azụ. Eziokwu ikwuru n'ụwa ka ụkpọ ji dịzie mma, eziokwu ikwuru ka Anambra ji chọzi ka ụkpọ dị mma. Lelee eziokwu, eziokwu ka iji aga. Orisi Nigeria Limited ekene na nge, jidekwa ka iji ekwekwana ka si bịa. Onye na-asị asị dịka bịakwala m nso, ihe ọbụla mana gị kwuru chetakwa ihe anyị kwuru. Ọ bụrụ ya anyị kwuchi okwu emesịa ikwubezi ọzọ. Ihe anyị kwuru na mbụ ọkwa ihe anyị ga-emezikwa, ọkwa ihe mena gị kwuru na mbụ ka anyị ga-emekwa ma o ruo. Eziokwu bụ ndụ, ndị ji eziokwu na-achịkwa ụwa niile, ndị ji eziokwu na-achị n'ụkpọ niile. Ana m ekene Chifu IG nwa wụlụọ Obi Ekulie, ezigbo nwafọ na Alụkpọ, Chairman General UIO, onye isi na Alụkpọ, ndị ji eziokwu na-achị n'ụkpọ. Jidekwa eziokwu chịba, gbakwa n'ụkpọ eziokwu, gwakwa n'ụkpọ nke mere eme, nke ji ekwetaghị biko asị gị kwuru n'eziokwu. Ịmakwa na asị karịrị n'elu ụwa, ịmakwa na asị karịrị n'elu ụwa. Eziokwu bụ ndụ n'elu ụwa, eziokwu bụ ndụ n'elu ụwa. Anyị ego n'ihe ara, ndị ji eziokwu ekwu n'oke ọhịa ihe ara. Anyị ego Nigeria Limited ekene na nge, iji eziokwu na-achị ndị ụmụmelike n'oke ọhịa ihe ara. Ọ ga-adịrị gị mma otu isi emeta ndị mgbenye. Jirikwa eziokwu gaba, jirikwa udo gaba, jirikwa mmamihe, jirikwa ido Chukwu, were ugo Chukwu gaba. Ana m achọ dị m n'aja wuje eluigwe, ị chọrọ iso m jebe eluigwe biko dozie ndụ gị n'eziokwu, kwụ n'eziokwu, ọkwa onye eziokwu jejene ya. Ikwube eziokwu mụ na gị ga-awụkwa jebe Chukwu. Esiba na-asị jebe n'ebe ị na-ejekwa, mana ikwu n'eziokwu bịakwute m melaga were jebe Chukwu. Eziokwu ka nsoni, eziokwu ka nnọkwa na ya, eziokwu ka mụ na gị ga-eme. Ị na-asị asị m abịakwala m nso. Eziokwu bụ ndụ ụmụ Igbo, eziokwu bụ ndụ. Kenere m ndị ji eziokwu ebi ebi, kenere m ndị ji eziokwu wee na-eso nwanne fa. Ankenebe alụghị ndị nke ọha nwanne m na Alụkpọ nwanne m, Chief Chiadika Obi niile, Osotoro eze aka na-emebe eze. Eziokwu ka iji aga, eziokwu ka iji nọrọ ụmụ n'ụkpọ. Ekene gị alụghị nwanne m Chiadika Obi na main market gị na-azụ afịa gị.
jide eziokwu gabani o, jide eziokwu shibani o, eziokwu bụ ndụ. Ala m ekene Ọzọ Igbo ndụ, Smack Industry na Alụkpọ. Ọzọ Igbo ndụ na Relief ka isi abịa. Ọzọ Igbo ndụ na Alụkpọ, chọbakwa ndị Igbo ndụ, jiri eziokwu gaba o, apụọla ụmụ Igbo. Eziokwu bụ ndụ ụmụ ụwa. Ka kelebe FBI nwanne m, FBI nwa Chinemere ezie, Mbaise n'Izala ezie, onye amụma n'Eziagụ minista ka ebu ọfọbike kene gị na-emeni nwanne m, jide n'eziokwu FBI nwa Chukwu, Mbaise azịlọ ụwa m. Eziokwu ka m na-ekwu, Chibụzọ nwanne m, Chibụzọ nwa Chukwu, nnekene gị, jiri eziokwu gaba, otuto dịrị unu. Ekelele m onye ji eziokwu n'ụmụnna, eziokwu kojachi ụmụnna, eziokwu koji n'ọrụ ụkpọ, nke n'ebe gị Chifu Osita arụ nwanne m, Chidozie inine ka jiri mara gị, inine nke mbụ na Alụkpọ na-ekelele gị, inine nke mbụ ekelele m papa nyo, pati baki ọkọnkwe kene gị, ekelele gị otisi achịkọla ụmụ nọ n'ụmụlụkọ na Alụkpọ nwanne m. Eziokwu ka iji aka eziokwu ka eji mara gị, Chukwu ga-akwụ gị ụgwọ ọnwa gị, maka na ije eziokwu aga, ụmụ gị je bi ezigbo ndụ, ụmụ gị je keta oke dị mma, n'eziokwu bụ ndụ. Mụnwa bụ Ikechukwu na-ekpere ụwa niile ekpere, ana m ekpere obodo bụ na ji eziokwu na-achị ọba, jirikwe n'eziokwu, apụkwa na asị enyi, maka na asị na-egbu ọsịsọ, asị agha sanguru, asị na-emebi ụmụ, asị na-eme ka ihe dị njọ. Ubekwu eziokwu gabani ka ụmụ gị wee nweta ezigbo ife, nga mmụọ Chukwu nke nọ n'eluigwe wee nọrọ anyị. N'eziokwu bụ ndụ, n'eziokwu bụ ike, eziokwu bụ amamihe, eziokwu bụ ndụ. Ka nke n'ebe Kristian ibe, ọ bụ ndị nọ na Relief Market ebe na-ebu ozigo. Prince na nke si na Alụkpọ na-ekenekwa gị, Elochukwu ha si m kelebe gị nwanne m, niile m ọfụma, chibakwa m n'eziokwu, were eziokwu gaba, ọ na-eji na-asị agaba. Ndị niile na-achị Igbo, ndị niile na-achị Igbo, ị na-achị Igbo gị chiba ahụ, mana gị jidekwa eziokwu, mekwenye ka imere ibe ya, mekwenye ka imere ibe ya, kwani nwanne gị eziokwu ka ọ dịrị ya ma. Eziokwu ka nji, eziokwu bụ ndụ, eziokwu bụ amamife, eziokwu bụ ike m, eziokwu bụ ngozi m, eziokwu bụ ndụ. Ụmụ Igbo, eziokwu bụ ndụ, ka onye na-eme eziokwu bụ ndụ, eziokwu ya bụ ndụ, eziokwu bụ ndụ. Gị na nwanne gị na-azọ ya, biko gwakwanụ ya eziokwu. Gị na nwanne gị na-arụ ọrụ, biko gwabanụ ya eziokwu. Eziokwu bụ ndụ, ka onye na-eme eziokwu bụ ndụ, eziokwu ya bụ ndụ, eziokwu bụ ndụ. Ana m ekene ndị eziokwu n'elu ụwa ka m na-ekene. Akelele bụ Honorable Sabat Okafọ, jidekwa eziokwu, akụ na-ebu nke izizi na Alụkpọ. Ekenele gị Victor Nzube, Ọhakesia Ikokoma na Alụkpọ. Akelele gị Tekino na Alụkpọ.
ụkpọ Tekino nwanne m ọnwa na-alụ ụkpọ ọnwa na nche ọnụ ọnwa na-alụ ụkpọ ezi ya Tekino nwanne m jidekwa ka ije mebekwa nke bụ eziokwu kwukwe nke bụ eziokwu gosikwe eziokwu mekwa ka ha mara n'elu ụwa m Chikere mma ebo Chikere na-ekene na gị Anambra State Vigilante ka ịbụ jidekwa ka ije ebo jidekwa ka ije ala emekene gị Ọfọtiki nwanne m eziokwu ka eji aka njojoroko eziokwu ka eji aga oke ọba nwanne m eziokwu ka eji aba ushoji mote mago eziokwu ka eji aga eze anọ yoyo n'azịa ekene gị Chidebere ọbụmaka dunga Emeka ọchịa ndị eziokwu ka na-akpọ ndị eziokwu ka na-ekene eziokwu bụ ndụ n'elu ụwa kenere m Ọfọtiki nwanne m Vineza ka n'iyara nna m ochie ekenene gị kedu maka Vinosco nwanne m ọ ga-adịrị anyị mma jide ka ije Chukwu na-ekele ndị eziokwu ekenele gị ndị na-ekwu eziokwu oke ọba ị na-enye gaisi ọrụ nyebe gaisi ọrụ kedu maka Alhaji Sigwobe Kọmanda Don Flyover ka eji mara gị o nyere gaisi aka mbọsi makwa gị umotu kenele gị umotu makwa onye bụ Ọfọtiki jidekwa ka iji jidekwa ka iji ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwabanụ ya eziokwu eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ ụmụ Igbo eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ gị na nwanne gị na-azọ ya biko gwakwanụ ya eziokwu gị na nwanne gị na-arụ ọrụ biko gwabanụ ya eziokwu eziokwu bụ ndụ ka onye na-eme eziokwu bụ ndụ eziokwu ya bụ ndụ eziokwu bụ ndụ